akpachapụrụ ahụike anyị anya iji nwee ike ibi ogologo ndụ etu chi anyị siri dere anyị. Etu ọ dị, ndụmọdụ ị na-akpachapụrụ ahụike anyị anya bụ nke na-agbagwoju anya ọtụtụ oge. Ọ na-esi ike ịmacha nke kacha mma maka ahụike anyị. Imerime ndị mmadụ na-agbarapụ ụzọ ịkpachapụrụ ndụ na ahụike ha anya n'ihi na o nweghị ụzọ esi garuo dị nso. N'ụwa gbaa gburugburu, ọnọdụ ahụike ndị mmadụ na-agawanye n'iru ịpịtọsị apịtọ, nke gosipụtara na a ka na-ekwu na ọrịa ezughị oke nke dara ibi wee na-eto afọ. Ọnọdụ ahụike na-apịtọsị n'ike n'ike na-ewedata ọnọdụ ndụ zuru oke ma na-abawanyekwa ọrịa ndị na-adịghị ala ala, bụ nke ọ bụ ụdị obibi ndụ anyị na-ebute, nke gụnyere ọrịa obi dị iche iche, ọrịa ọbara mgbali elu, ọrịa mamịrị na-ebido n'agadi, ọrịa ọkpụkpụ bụ arthritis na ọrịa kansa. Ọ bụ eziokwu na agaghị egbochiwe ọrịa na nsogbu ahụike dum, n'ihi na ọ bụghị ha dum bụ etu esi ebi ndụ na-akpata ha, mana ka o si na dị, ịkpachapụrụ ahụike anyị anya na-enyere aka n'ebe ọ dị ukwuu ime ka anyị bie ogologo ndụ nke jupụtara na ahụ isi ike. Ọ bụ nke a mere anyị ji rịa ugwu 7 ma maakwa mmiri 7 ịga kpọta ndị ọrụ ahụike mụ na ha na ebe a taa, ka anyị tụlekene ihe ndị a tụrụ anya n'aka anyị iji wee bie ndụ zuru oke na ahụike. Ehihie ọma ndị ọma njem ọnụ, ọ bụ n'oge mmemme okwu akpụ n'ọnụ ụlọ ọrụ NTA ka anyị wuchikwara ọzọ ugbu a. Onye nhazi ka bụkwa m Dominic Ogechukwu-Ọnya, wee na-asị gị kwudebekwa nso ka isi emebu na mbụ. Ndị mụ na ha na ebe a itinye ọnụ n'okwu taa bụ n'aka ekpe m Nwaada Cynthia Akpaka. Nwaada Cynthia bụ onye ọrụ ahụike n'ụlọ ọrụ ARC nke dị n'Enugu. Nwaada Cynthia, biko kene ọhaneze na-ege ntị. Ọhaneze na-ege ntị, ekele m unu. N'aka nri m bụ Maazị Emmanuel Osuji. Maazị Osuji bụ onye ọrụ ahụike na mpaghara South East anyị. Maazị Emmanuel, biko kene ọhaneze na-ege ntị. Ndị ọma na-ege m ntị, ekele m unu. Ka m bido n'ebe ị nọ, Nwaada Akpaka, kedu ụzọ esi akpachapụrụ ahụike anyị anya? Na mbụ, enwere ọtụtụ ụzọ esi akpachapụrụ ahụike anyị anya. Otu o si dị ugbu a, enwere ọtụtụ ọrịa dị iche iche, and ụzọ ga-esi kpachapụrụ ahụike anyị anya wụ site n'ịmata otu ahụ gị dị. Enwere ihe ndị bekee na-akpọ sistem onye ọbụla dị n'ụdị, ọ dị n'iche n'iche. O nwere ihe mmadụ ga-eme ya adị ya mma n'ahụ, ma onye ọzọ mee ya ọ gaghị adị ya mma. Nwekwa ụdịka ihe mmadụ nwere ike rie ọ dịrị ya mma n'ahụ, ma onye ọzọ rie ya ọ gaghị adịrị ya mma n'ahụ. Ya mere ọ dị mkpa na onye ọbụla letere onwe ya anya mara ihe na-adị ya mma n'ahụ, ka ọ ga-abụ na ihe ọbụla ọ na-eme ọ ga-edo ya anya na ihe ahụ wụ ihe ga-adịrị ya mma n'ahụ ya na sistem nke ya. Na enwere ụzọ dị iche iche mmadụ nwere ike chileta onwe ya anya. Nke mbụ wụ na ihe ị na-eri. Ele ụdịka ihe ị na-eri. Ihe ị na-eri wụ nke mbụ, n'ihi na ndị bekee si na we are what we eat, anyị wụ ihe anyị na-eri. Na ihe ọbụla ị na-eri, marakwa na otu ọbụla ọ dị ka ahụike gị ga-adị. Ọ bụrụ na ọ dị mma, sistem gị ahụike gị ga-adị mma. Ọ bụrụkwa na ọ dịghị mma, ime ahụ gị agaghị adị mma. Etu ọ dị ugbu a, normally a na-eche na ka m were ndị na-ese siga, ndị na-aṅụ siga were mee ihe ịma atụ. Ndị na-aṅụ siga, na onye na-aṅụ siga lee ya anya, ọ ga-asị ekele dịrị Chukwu na ana m aṅụ siga. Ọrịa ọbụla na-abịa ndị na-aṅụ siga ọ ga-emenwu m. Mgbe n'ọtụtụ oge anyị na-anọketecha ha nso, gị lezie anya, gị nwa nọketere ha nso ga na-ekute ya, na-ekuba ya karịa ha nwa n'onwe ha ṅụga ya ṅụga, maka ọ na-adụ ha ṅụọ ya, ha kupu ya outside, ha ewepụ ya ezi. Mana gị nwa ṅụọ ya, gị teke ya, gị weba ya n'ime gị, ikuru ya, gị weba ya n'ime gị. Ụdịka ịnọ, ihe m na-achịkọwawo na ebe ị nọ, environment ị nọ so na-akpata ihe na-arịa anyị n'ụbọchị nke taa. So ọ dị ezigbo mkpa na anyị ga-elebara ihe anyị na-eri, ụdịka ebe anyị na-anọ, nke ndị bekee kpọrọ lifestyle, otu esi ebi ndụ. Ọ dị mkpa ka anyị na-elebara ihe ndị anya, maka ihe ndị a so na ihe nwere ike ịkpata ọrịa dị iche iche. Ndewo Nwaada Cynthia, ikwuru ọfụma. Ka ndị ya nke gị, Maazị Emmanuel Osuji, biko gịnị bụ ụra? Ụra wụ otu ihe dị mkpa iji hụ na mmadụ niile nwere ahụike. Ị na-ekwu ihe gbasara ụra, ọtụtụ mgbe ọtụtụ ndị mmadụ na-aghọta ya.
Chineke kere mmadụ kere ke ụtụtụ ka abalị. Anyị gaa ọrụ n'ụtụtụ ma ihe ọbụla ị chọrọ ime abalị anya alata. Ile onwe gị anya ma ị chọrọ ihi ụra ma ị chọghị ihi ụra, oge ahụ dukwa ọ ga-abịa. Ọwụ mgbe ahụ na-ezu ugo oke, ọwụ ihe ga-eme emebi ịchọ ihe oge dum mgbe ị kwesịrị ihi ụra, ọnwa ga-ebịa. Ọnwa dịkwa na oke mkpa maka na anyị gaa ọrụ rụcha ọrụ ma ọ chọọ oke echiche mechie ihe dị iche iche, ụbụrụ anyị nke ndị bekee na-akpọ brain enwere na ọtụtụ nsogbu or stress na bekee. Ya mere o ji dị mkpa ihi ụra gị hapụtụ isi gị ka o zuo ike. Ee, ụbụrụ gị agaghị ịrahụ ụra dịka iji arahụ because ọ na-adịkwa alert, mana ọ ga-ehelp ahụ gị ya enwe ike nọjie ọ ya setụlụ ọda. Ọ dị mkpa mmadụ niile n'ime awa 24 anyị nwere n'ụbọchị, ọ bụla dị n'ihi ụra gị hie ụra 8 hours, awa asatọ ji ehi ụra dịka ndị health na research ndị World Health Organization gosiri. Ọ dị mma gị hie ụra awa asatọ n'ime ụbọchị. Ị na-eme nke a, ahụ ga na-esi gị ike, mana ịhapụ ihi ụra mebi hapụ ya abalị abụọ, ahụ gị ga-agbanwe. Ihe ndị nwere ike ime ị ga-emeli ọzọ. Ya mere o ji dị mma. Ee, anyị na-achụ ego, anyị na-eme ihe ndị a niile, mana a sị aghara ndụ kpa akụ onye ire rie ya. Onye ọbụla ihe ọbụla ị na-eme jisie ike na-ewepụta oge na-arahụ ụra. Ndewo. Ndewo, aka m nọkwa n'ebe ị nọ mgbe ị na-ekwu okwu isi onye ọbụla na-ewepụta oge na-ehi ụra, mana o nwere ọtụtụ ndị mmadụ ihi ụra na-ahịa ahụ. O nwere ike ha chọrọ ihi ụra mana ya bụ ụra ekwe ha abịa. Kedu ihe nwere ịgwa ndị dị ụta? Onye ọbụla chọrọ ihi ụra mana ọ ekwe ha abịa, o nwere ike ịbụ na o nwere ihe na-akpagbu ya, ọ na-eche oke echiche. Dịka mụ onwe nọ n'ebe a, enwere m ike iche echiche sometimes, ụra ga-abịa, mana m chọọ ihi ụra ama m otu m ga-esi mee hapụ ụbụrụ m iche ihe ọbụla. So ya ụmụ nwoke echiche na-eme ha mgbe o doro oge ihi ụra, ha hapụta echiche, ụra ekwe ha abịa, nwesebe ahụ ha nọ na-eche echiche apụọ gagharịa ma ọ ime ụlọ ọ lee TV hụta ihe ọzọ ga-eme obi ha pụọ na ihe ha na-eche. Ọ wụkwanụ ma onwe ihe ị na-eche mana onwekwe ha abịa, onwe ihe na-akpagbu gị onwekwe ha abịa. Onye ahụ gbalịa hụ ndị ọkachamara na ahụike ka ha kọwala ya ihe na-eme ma gosikwa ya ụzọ ọ ga-esi gbanaha nke a. Ndewo. Ndewo Maazị Osuji, ikwuka nke ọma. Ee, Nwaada Cynthia bịakwa m na nke gị ọzọ. Mgbe ị na-ekwu okwu, ị kwuru si na mmadụ bụ ihe ọ na-etinye n'ọnụ. Biko ị nwere ike ịkọwatụla anyị nke a ọfụma? Ndewo. Ndewo. Okay, dịka m si kwuo na mbụ, mmadụ bụ ihe ọ na-eri. Ka m nye gị ọtụtụ example. Enwere ihe ndị oyibo na-akpọ cholesterol. Enwere nke dị mma, nwere nke dị na-adịghị mma. Na ọ bụrụ na mmadụ na-eri ihe contain a lot of this cholesterol, enwere ike kpọọ ya abụba ọ ihe ọbụla n'okwu Igbo. Ọ bụrụ na mmadụ na-eri ihe contain ya like that much, na ọrịa ndị so ụdịka ihe ahụ ga-esokwa onye ahụ. Ya pụtara na ihe ọbụla iri, ọ bụrụ na iri ihe dị mma, ahụ gị ga-adị mma. Ọ bụrụkwa na iri ihe na-adịghị mma, ahụ gị agaghị adị mma. Oke, ka wetakwa elekwa anya another example. Ụfọdụ mgbe o nwere ofu ihe na-akpata ọrịa dị iche iche n'ụwa ugbu a na-akpọ ya obesity. Even though ọwụ oge niile ọwụ naanị onye buru ibu dị obese. Ọwụ naanị onye buru ibu dị obese, mana e nwere ọtụtụ ihe ndị mmadụ nwere ike iri. Ọ ga-awụ gị gaa hospital echekie through your weight and your height, a ga-determine ma ị dị obese or not. Now, ọ nwere ọtụtụ ihe ndị ị ga na-eri. Ọwụ na ị na-eri ihe ndị ahụ, definitely ị ga-adị obese, and onye ahụ dịrị obese, onye ọbụla dị obese ga-adị prone to any sickness. Ọrịa ọbụla na-agafe ebe ọ na-aga, ihe ọ dị ka ime invitation ya si ya lekwe ma anọ m ebe a soro m bịawa.
ya gịnị kpatara ihe ọ na-eri. Now nke a gosiri na ihe ọ bụla iri ihe dị mma, just like na enwere ha na-akpọ diet, enwere diet. Now the kind of diet iriri, the kind of okay, asị rie fruit, rie vegetable and all that. Now anyị baa n'ahịa anyị azụrụ ma nke dị mma ma nke na-adịghị mma. Ọtụtụ oge ịzụrụ nke na-adịghị mma gị richakwa ya, ọ ga-enyekwa gị ihe dị mma n'ihi na ọ dịghị mma. Mana ọ bụrụ na ịzụrụ nke dị mma gị richaa ya, ọ ga-enyekwa gị ihe dị mma. Ya igosi gị that ihe ọ bụla iriri otu ihe ahụ dịrị mma, then ime ahụ gị ga-adịkwa mma. Mana ọ bụrụ na ya adịghị mma, ị na-anya niile ọwụkwa naanị ihe a na-eri eri, ọwụkwa naanị nri. Mgbe m na-ekwu okwu before, ekwuru m okwu gbasara smoking na-abakwa n'ahụ mmadụ. Na onye ṅụga siga ga-amakwa that nrịanrịa na ihe ndị ọzọ cherekwere onye na-aṅụ siga ga-abịakwutekwa ya. Ọ ga-eme expect okay, mmadụ onye aṅụrụma mgbe ọbụla ọ na-aṅụ mmanya, mgbe ọbụla ịhụ ya ọ na-aṅụ mmanya, ọ ga-eme expect na otu ahụ dị liva ndị na-aṅụghị mmanya dị nke ya ga-adị. E nwere a lot of things ihe mmadụ riri nwere ike ịkpatara ya, and ihe ọbụla iriri ihe o kwesịrị ịkpatara gị ka ọ ga-akpatara gị. Ọ bụrụ iri nke dị mma, ọ bụrụ na o kwesịrị ime gị ihe dị mma, ọ ga-emekwe nke dị mma. Irikwe nke na-adịghị mma, ọ bụrụkwa na o kwesịrị ime nke na-adịghị mma, otu ahụ ka ọ ga-adịkwa. Ndewo Nwada Cynthia. Ka ndekwa n'ebe ị nọ ọzọ, Maazị Emmanuel Suji, olee ihe mejupụtara ezigbo nri? N'ihi na Nwada Cynthia ekwuola ya, kọwaa ya ka o si wee kọwaa ya. Ka ihe mejupụtara ezigbo nri? Anyị na-ekwu ihe gbasara ezigbo nri, ihe awụ na-achọ ịkọwa ya ka ndị bekee akpọ define. Ihe awụ ihe site na primary school nakwa secondary school, ndị nkụzi nọ na-akụziri anyị nke ha na-akpọ na bekee what a balanced diet is. Ọtụtụ n'ime anyị ma nke a, ọtụtụ n'ime anyị amakwa. Ama n'ọwụ ụzọ nri isii enwere kwesịrị iri. Ekwuo ya na bekee, ndị chọrọ define as eating the 6 classes of food. Mana definition ahụ adịghị enough. Ọwụhụ iri ụzọ nri isii a naanị, mana iri ha otu o kwesịrị. Ya eating the 6 classes of food in the right proportion. Enwe carbohydrate, enwe fat, enwe fruit and vegetable na ihe ndị ọzọ mezuru nke a. Ọtụtụ n'ime anyị ma ya, mana anya na-eri ya. Ọtụtụ n'ime anyị chekwa na anyị na-eri ya, ma ihe anyị na-eri ezughị oke. Ele ihe m na-achọ ịkọwa. Ị ga-ahụ onye nọ na-asị ọ na-eri nri zuru oke. N'ụtụtụ jụọ ya gịnị ka ị riri, ọ sị gị tii na bread. N'ehihie gịnị ka o riri, a sị gị o riri rice. N'abalị gịnị ka o riri, garị. Ejụọ ya sị gị balance na o chenjiri ya. Ichekekwa n'ụbọchị ndị ọzọ, ọ na-agwa gị spaghetti, semovita, akpụ, fufu, ime ụmụ ihe ndị a niile, biskit. Ihe ndị wụcha carbohydrates. Mana ndị ụlọọrụ ahụike na research emeela ka ụbọchị taa na-enweghị otu ekwesịrị ijiri ihe ndị. Nke wụ ile nri ndị ọwụla nọ n'ụzọ carbohydrates. Asa eriwe ya carbohydrates and fatty food. Anyị kwesịrị ịdị na-eri ha na 5%. Pesenti ise n'ụbọchị. Ịchọtakwa ndị nke nri ndị jupụtara na protein. Anyị kwesịrị ịdị na-eri ya 15%. Ọgwụkwa na ihe ndị jupụtara na nke a na-akpọ fruit and vegetables, ụmụ ihe ndị anyị na-akụ na garden. Anyị kwesịrị iri ha 30%, that's percent 30. Then ndị nke ịwụkwanụ whole grain, asa eriwe ya percent 50, ya 50. Ọtụtụ mgbe ịgba ndị mmadụ nke a, ha sị gị na ha na-eme ya. Mana ilezi anya, asa ị n'idiri whole grain percent 50, ọ mmadụ niile ma ihe whole grain. Ya mere, onye ọbụla che na ọ na-eri ezigbo nri, mana ọ ma ihe whole grain, o luzuola percent 50 already. Yes. Mana anyị na-akọwara ka ndị ụlọ ọrụ ahụike mụnwa na-arụ, anyị na-agakwa na-akọwara ndị mmadụ ihe gbasara nke a. Anyị kọwachala ha anya gwa ihe kwesịrị ime, mana owe ihe dị ka ọnwa 3
anyị ejegharị ebe a jee chọpụta ma ihe anyị gwara ndị a ha mekwara ya. Ị ga ha ọtụtụ n'ime ha ga na-ekpesara gị, ha sị gị na ego anọghọ, ụbọchị siri ike, ihe ndị a niile echekwa n'ire n'ebe a ga-enweta ya maka otu ihe ma ọ bụ nke ọzọ, ha na-eri ihe ndị. And mgbe ị na-eri nri ngo zuru oke, emere ka anyị mata na ụlọ ahụike na ihe anyị na-eri n'ọnụ, dịka nwanne nwaanyị ji kwuo na iwu ihe ị na-eri, ihe anyị na-eri n'ọnụ na-contribute 80% n'ahụike anyị. Ya mere ọ ji dị mkpa onye ọbụla rie ihe ziri ezi. Onye ọbụla nwekwa n'ike ụbọchị taa, ego anọghị, ọtụtụ nde nọ na ụzọ ije taụn, ebe obodo mepere emepe, ha nwee ike na-ahụ ego na-ere otu ihe maọbụ nke ọzọ. Ndị nke nọkwanụ n'ime vileji ka ị ka ga-esi mee ha. Ya wụ onye nwetara ni ya nyetụ ndị na-enwe ni, maka na ihe ha na-eri most times wụ carbohydrate and fatty food. Ọtụtụ ndị na-eri ya 90%, pasentị 90, maybe protein na fruit and vegetable 5%, imezi 100. Na mgbe ị na-erighị ihe a otu o kwesịrị, onwe ihe ga-eme ahụ ezu oge oke. Ya ma onye ọbụla gbalịsie ike, mkpụrụ osisi adịghị ọnụ, a na-ere ya na junction 50 naira, apple, watermelon, ihe ndị ọzọ, nke aka gị ruru jisie ike weta. Ọwụgodi ma nweta ahụ 100% ka ọ nọrọ na ime na nke kwesịrị ime. Ndewo. Ndewo Maazị Osuji, ị nwere ife egwu na-eri. Enyekwana ebe nọ Nwaada Cynthia, kedu ọ bụ ụdị mgbatịpụ ahụ niile nke ndị oyibo kpọrọ exercise mmadụ nwere ike ime ụdị mgbatịpụ ahụ ọbụla ọ chọrọ? N'ezie, yes, n'eziokwu mmadụ kwesịrị ime ụdị exercise niile dị iche iche. Ọ kachasị ịma ụfọdụ oge nsogbu enwere ebe ihe a na-akpọ exercise mgbatịpụ ahụ n'ọwụ na ụfọdụ oge ndị mmadụ bịa ha na-adọligbu onwe ha n'ọrụ chee na ha mege exercise, mana gị lezie anya ihe ndị ahụ exercise. Number 1 ugodu na ọ bụrụ na ị na-eme exercise, ị na-eme ihe mgbatịpụ ahụ, brain gị, ụbụrụ gị kwesịrị ịdị aware, kwesịrị ịma that ihe imegewu exercise. Ọ bụrụ na ị na-arụ ọrụ, of course onye rụgo ọrụ nwere a lot of things ọ na-eche, na-awụhụ just ka mgbatị ụkwụ, ka mgbatị aka. Ịrụgo oke ka anyị were ọrụ ugbo, mmadụ agaala ọrụ ugbo, ọrụ nwere ịrụ buru ibu, ya na-arụchi ike ka o nwee ike rụcha ha niile. Obi ya niile nọ ka m rụcha ihe a, ka m rụcha ihe a nwee ike lawa, ka m rụcha ihe a o nwere ike ọ bụrụ onye gara ọrụ a ga-akwụ ya ụgwọ, ka m rụcha nke a ka akwụọ m ụgwọ, ka m were ego m lawa, ọ ka m rụcha ya ka m nwee ike gaa rụọ ọrụ nke ọzọ. Dịka ọ na-eme ihe a, ọwụ exercise ka ọ na-eme. Ọtụtụ mgbe ọwụ na anyị pụọ gaa ịgwa ndị mmadụ gbasara ahụike ha, ị ga-anụ ikwu ha n'okwu, ị na-emekwa exercise na-agbatịkwa ọkpụkpụ ahụ gị, ha sị ịfụ na awụ m onye ọrụ ugbo, ụtụtụ ehihie abalị anọ m n'ọrụ, nke asawo m kapịnta, ụtụtụ ehihie abalị anọ m n'ọrụ. Ma ihe ndị a awụ exercise. But naturally mmadụ kwesịrị na-eme exercise every day if possible. Mmadụ kwesịrị na-eme exercise ọwụgodo na inweghị time, ọwụgodo na inweghị oge. Enwe nke a na-akpọ aerobics, nke ahụ ọ dị difficult, ihe dịka jogging exercise, walking. Now walking awụ mgbe ị chọrọ ịga Ogui Road, ị nweghị ego iji agba moto, gị si ka ị jiri ụkwụ gawa, nke ahụ awụkwa walking. Dịka m si kwuo na mbụ, echiche gị, brain gị kwesịrị ịmata sị na ihe m chọrọ imewu exercise. Dịka ị na-eme ya, obi gị nọ na ime gị exercise, o nweghị ihe ọzọ iche gị na-awụ ka m just mee ha, ka m gbatị ọkpụkpụ, ka ahụ m dịrị mma. So exercise dị iche iche nọ ebe ahụ. Jogging dịka m si kwuo, biking wụkwa exercise. Enwere a lot of them dị very easy, mmadụ nwere ike mee ọgụgodo 2 minutes, ọgụgodo 5 minutes, n'ihi na exercise ndị a dị very very important maka ịdị ezigbo ahụike mmadụ. Ọ dị very very important. Gị ile anya mmadụ na-eme exercise a, ọ na-enye aka na-circulate blood na system mmadụ, na-enye aka the blood a na-agbazuzi ebe niile o kwesịrị na-agbazu. Ọ na-enye aka maka respiratory system, gị na-eku ume ya, gị na-eku ya ọfụma nnọọ. Ọ na-enye gị aka for a lot of things, like ọ na-enyekwa aka onye buru ibu na ọgwụgodo na ibughị ibu. Ịma ọtụtụ oge isi mmadụ mee exercise ya sị lego otu m dị na mmadụ asị otu m dị ka m ga-abịa mewe exercise.
exercise awụkwanụ naanị maka ndị buru ibu, onye ọbụla nwere ike mee exercise just ka ahụ gbasie ya ike. Now mmadụ nwere ike mee exercise just ka ahụ shie ya ike, and while you're doing that it also helps to prevent a lot of sicknesses dịka m si kwuo, like something like ịdị overweight. Onye na-eme exercise mgbe niile ọ ga-enyekwa aka even if o meghị ya maka overweight, but at least ọ ga-help na-eridizie. mana enwere dịka mistake ọzọ ndị mmadụ na-eme ma a sị na a na-eme exercise. Ugboro ahụla m ndị si ha ga-etete n'ụtụtụ ihe dịka ebe 5 ha sị ka ha gaa morning jogging, ha gachaa ya bata ha eshie chicken, bupụta anụ, bupụta akwa, dosasịa ihe niile, richaa ha niile otu mgbe, echi chihokwe ha ebilie gaa mee ọzọ. Dịka ị na-eme ha ma burukwa ya n'obi that ndị ka ị wepụrụ ewepụ abịachila. So ihe imega ihe ahụ exercise ọwa ahụ nkịta gị onwe gị, ọ ga-aka mma onye na-eme exercise ya ewere obi ya mee ya, mana that ihe omega exercise, and of course ka onye nyere ya aka ka ahụ ya na-agbasi ike na general, like I said earlier, for the general well-being. ma aka nọkwa n'ebe ị nọ. Ụfọdụ ndị nwere ọrịa obi anyị na-anụkwasị ha emena ihe dị ụta nwere ike ọ bụ na onye ahụ chọrọ ịgba nke bụ ọsọ ma ọ bụ ịgbatịpụ ahụ ndị nke eji ike eme, asị ebu na ihe dị ụta maka na iwere ọrịa obi ma ọ bụ na iwere ọrịa dị ụta anụwa. Ka ihe nwere ikwu maka ihe dị ụta? Ajụjụ jụrụ m na so na ihe mere m ji kpọọ aerobics mgbe m na-ekwu okwu exercise. Aerobics are now one of the exercises even the elderly ones can do. Ma ndị kara nka ga-emenwu ya. Ị nwere ike just tete gagharịa na compound gị. It is exercise. As far as obi gị gwara gị na ihe m chọrọ ime exercise, enweghị dị njọ n'ime nke ahụ. But gị na-eme ya dịka isi kwuo, ị ga-adị very aware of your medical condition, and ị ga-adịkwa also aware of ọdịka ihe ndị ị na-eri. Gị megide ya asị egwu ha ala si ejule. Maka like ụfọdụ ndị ị ga-ahụ ụmụ nwaanyị ha sị ha meghe ka m mee 100 squats, ibe m emele 100, ka m mee 100, ka m mee 200. Imegide nga ike ruru gị kwụsị. Ọwụ asịghị ị ga-emegide ya because ndị ọzọ mere 100 ka m meruo 100. Asịghị ị ga-agba compound around 100 times ga-emezule. Nke ọbụla ike ruru gị kwụsị. Of course ọtụtụ mgbe ana m ahụ ndị ga-asị ka ha gaa morning exercise, ụfọdụ ewere ego ha ji agba moto tinye n'akpa maka ha gbagide ike gwụ ha eji nwayọọ baa moto lọtawa. Mgbe ụfọdụ ana m ata ha ụta, kama ị ga-emegide ya daa n'ụzọ, ọ ka mma na ijiri onwe gị lọta nke ahụ ị mere ya adị ya echi gị gama ọzọ. Ndewo. Ụmụnne m, n'ihi na oge adịghịzi, anyị ga-akwụsịke n'ebe a tata, mana ya bụ okwu anyị kpụ n'ọnụ bụ ka esi edosa ahụike, mee ya ka ọ dị ahụsi anyị ike, anyị wee bie ogologo ndụ anyị, ka ga-abịakwara gị na amania n'izu ụka ọzọ. Anyị na-ekele gị bụ onye ọma sonyere anyị maka isonyere anyị n'okwu akpụ n'ọnụ nke taa, wee na-asị gị anụ gbana taa echegbụ ntị.